Catholic no Diocese, most Reverend Paul Ezeokafor. Ekeleko ndị Regina Cheli Specialist Hospital maka ịkwalite ezi ọrụ na steeti a site na mepere ebe arụrụ ọhụrụ bụ ọgbara ọhụrụ General Outpatient Department GOPD ya na ebe na-elekọta ụmụ nwaanyị dị ime. Onye nta aka anyị bụ Chibuzo Obidike gara ebe ahụ pụtara anyị akụkọ. Agbahie ya bụ ụlọọgwụ Bishop Ezeokafor kọwara na a ga-eme ka ụlọọgwụ ndị dị na mpaghara ala anyị bụrụ ndị dị ka ndị dị n'obodo oyibo n'ihi na ọ ga-akwụsị ndị dọkịta ị na-esi obodo a na-aga na mba ọzọ maka ịrụ n'ụlọ ọgwụ ebe e nwere ihe niile ha chọrọ ka ha ga-eji were rụọ ọrụ. O mere ka amata na ọ bụ nke a Ọka Diocese ji agba mbọ iji hụ na e nwere akụrụngwa niile a chọrọ na ya bụ ụlọ ọgwụ ma hụkwazịa na ndị na-abịa ebe ahụ maka ọgwụgwọ ọya ma ụmụ nwaanyị ndị dị ime bụ ndị na-enweta ihe ha chọrọ. Mgbe ọ na-akpọgharị Bishop Ezeokafor na ndị soro ya were bịa ya bụ ije na ya bụ ụlọọgwụ, ụkọchukwu na-elekọta ya bụ ụlọọgwụ bụ Reverend Father Innocent Afosim kọwara na ya bụ ụlọọgwụ bụ nke nwere igwe na-atụ oyi, akụrụngwa niile eji agwọ mmadụ ọya ma na-ahụkwa na a na-eleta ndị ahụ na-adịghị dịka o si kwesị, agakwa n'ihu ma kọwaa na ha nwekwazịrị ndị ma nke ekwe na-akụ n'ihe gbasara ahụike ma mekwa ka amata ego ha na-ana iji gwọ mmadụ ọrịa kwazi nke onye ọbụla nwere ike ịkwụnwu ụgwọ ya ma ogbenye ma ọgaranya. N'okwu nke ya, nwaanyị dị ime bụ onye hụtara ka ya bụ ihe siga kọwara ya bụ ụlọọgwụ dịka nke so na ụlọọgwụ ndị ka ibe ha na steeti a ma gwakwazịa ụmụ Anambra ka ha na-aga na ya bụ ụlọọgwụ maka ahụike ha.